amaghị ọnwa ndị nwere ọkụ ha ji egbu ara anyị n'ọnụ omenala Igbo onye na-egbu anụ na-enwe aka ogbu otu onye sa anyị adị otu ahụ otu anyị si mmadụ ga anyị dịkwa otu ahụ a sị na onye adịrị anyị mma na ekedịrị anyị na odịrị anyị na asọdịrị anyị na nkwọ taa bụ eriri ji anyị onye akụtara n'aka ya agụụ ha na chi akụtara akụ eri na-eme egbu ọnụ ebe ka anyị nọ n'ebe a ihe na-akpa anyị dị iche iche onye ọbụla ihe ọma na-akpa tupu na ndị a na mezuoro ya onye na-echekwa na ajọ ihe onye eme mmadụ ibe ya ajọ ihe mere n'isi ozu nke o ji eme anyị ọdachi ekwe na ya otukwuru echi anyị kwudie nsị anyị ọ na-afọ ya dị ya ma ya gbuo echi osi anyị n'ụlọ osi anyị na-agba ha dịkwa ogwu n'anya ọmụmụ egbu mmadụ na nkọcha ọkụ onwe ya na-adawa ọkụ nwe nwa ọsọ oriala emepe alala do onye na-azụ o mebiri ibe mmadụ be gbanyarị ọkụkọ bụ ihe onu nwe ya anụ na-aka ọkpa ya ọkpa anụ aka anyị ata ute onye tọrọ ya dịere nke anyị tọrọ mmadụ anyị dịere amụọ nwoke ya bụrụ nwoke amụọ nwaanyị ya bụrụ nwaanyị onye nọ n'ụlọ na onye nọ n'ama onye nọ n'ama nọ n'ụlọ ebe onye nọ kachi ya nwere ndị anyị ka mma anyị na-emere ndị ka anyị mma mere anyị aka niile aha ụwa a sị na ihe ọma ya emere anyị mere nwoke mere nwaanyị karịa ndị sị na ihe ọma ya emere anyị asị ha were kwa alaziri mmiri ise anyị sikwu ya na ọ ga-adị n'ekele onye na afọ na mkpana ọkụ na nna